ihe a m na-egosi gị ọkwa ifuru ihe a m gosiri gị na ọ bụrụ na ị chọrọ ịghọta ife na-eme ebe a gaa na peji a na-akpọ Lilu ga-adị mma foundation. Lilu ga-adị mma foundation then ka ị wee fụ operation ndị akwa agụ na-eche mba na other security special squad, all this security outfit chale nwa mgbafọ create na Anambra State. Ị gaa ebe a ka ị wee fụ ife na-eme that place. The reason ji wee chọọ draw attention go na this thing bụ o nwere ife m chọrọ ịkọwara gị ebe a. Ndị Igbo si na ọ ga-abụ ụzọ dị mma aga ya ugboro na-abụọ. Do you understand me? Nwa mmụọ emegbune nwa mmadụ ka nwa mmadụ hapụ gịnị imegbu nwa mmụọ. Now gị nwa now ihe m ji gosi gị vidio a maka gị nwa nọ n'ime ọfịa ka m gwa gị na aka ya ebi gị n'ala very soon. Emere m vidio, one of them bịa na my comment section sị m nkọcha mụ bịa na osi nọ n'Ọsụ izide Ọsụ ụmụaka. Do you understand me? Mana ife m na-agwafa bụ that is only location ị nwedebere power na ya ne usi na inwekwa power bika egwu na-atụ ịnụkwara kpahụ n'elu ịma na ime ọfịa. I don't know if you get my point. Year to year bụ na that cycle ahụ ka ị nọ ị na-ekwu na ị na-azọ Biafra but ị dey make any progress until one day akwatuo gị ichibu iyi nnu. Ọ bụ na iche kịta na etu a kịta ndị vigilante working with Nigeria Army wee na-echase unu niile kịta away na Anambra State. If you think na ife ama many Imo State, you are dreaming. Obere oge Hope Uzodimma ga-apụ, another governor will come in. Ihe Hope Uzodimma tolerate nwere ike another governor will not tolerate that. I don't know if you get my point now. I'm so glad and happy ife chale nwa mgbafọ na-eme kịta n'isi of gịnị insecurity na Anambra State. Agwara m unu ebe a soon that a lot of unu nwa ga-agba ezigbo ọsọ, isi unu ga-epe mpe very soon. And ị nwere ike na ọha ahụ kịta na-akpọ ndị a kịta na-akpali the vigilante. You suppose to ịkpalifa. Do you understand me? Because the citizen and the indigenous people of Lilu is not even happy the way unu si wedebe their community. Ị na-aghọta? That is the issue. Ị na-ekwu na ị na-azọ freedom, na ị na-azọta Biafra, wee jide ndị Lilu niile wee chufusie fa. Do you think na fa ga-adị happy with you? Today stand na so many of their millionaires gbafusiri agbafusi. O nwere ụlọ nke fa gosichara ebe afọ agbara ọkụ. Kedu ndị gbara ya ọkụ? Ọ bụ ndị Fulani. In the name of gịnị na ị na-azọ Biafra wee jide ana Igbo wee turn ya upside down and you think na ndị afọ egburu ụmụnne fa maọbụ ndị afọ gbara ọsọ because of you will be happy with you? Maọbụ echi niile ịbatakwa na community fa esefaba anọrụ sit at home, esefaba apụtakwa n'ilo na a na-azọ Biafra. Would they listen to you? And ị na-eche that na ị na-eme ezigbo ife. Kedizi ife ụmụnne gị ji dị against you ebe ọ bụ na ị na-eme ezigbo ife? Had they been na-etu afọ ikwuye na mbụ ka ọ dị nọ n'ime ọfịa Lili ka unu nọ na ife unu na-achụ bụ ndị Fulani herdsmen ndị na-eterrorize anyị kwuru na-achụ? Do you think na unu na ndị Igbo ma anyị ncha niile ga na-enwe isi nghọtafie kịta? Nghọtafie akara ede. Ife butere nghọtafie a bụ na egbubere m igwe gbube m ụmụnne anyị niile nọ na vigilante. Onye nkuzi okwu na-ezi abịa kpọrọ ya kpọkpọ ime ọfịa, some of them ada anata dị ije.
onye buru moto na isi gbata side unu nọ na ọ na-asụkwa the same asụ unu na-asụ, unu eticha the person narị ya moto ya na akọli ego niile dị na akaụntụ ya na akọli ya fonu ya ma tretin ya esef gwa anyị ekwukwe n'okwu na okwu n'unu ma ebe ọ nọ ana unu ga-abịa na unu ga-achọba ya achọba ma ezinụlọ ya niile. Egwu wee dị n'obodo. Egwu wee dị n'obodo. Wait for these people because government will pick all of you one after the other. Agwa m unu ya na mbụ, from October na November na January banye February, unu ga-anụ ụdị ya na me dey tell you. A lot of camp ka aka ya discover na Anambra steeti. Unu ga-agba ezigbo ọsọ. Agwa m unu so that unu niile terrorize ala Igbo na-eyi ndị mmadụ egwu niile nwafọ unu na-achọ freedom. Unu ga-anụ ụdị ya. Let me dey tell you. So ị nọ n'Imo steeti ka na-anyụ mọzụ na yala egeti to you. Don't worry yourself. If you like, keep on listening to ndị anụ obodo oyibo na-deceive a lot of you people. Nafa na-achọ ala anyị ndị otu Simon Ekpa. Nafa nwere ala anyị nke a nwa ala anyị nke a na-aghọrị gị ga-apụtakwa n'ilo na ịpụta ilo na anya emeghị nke ọzọ. Keep on listening to them. Mana ọ gị nwa ga-anụ ụdị ya. Maka mgbe ọnwụ aka na-aba ghọrọ ofu aka amụ ajụọ gị oyi isi gị epegodo ezigbo mpe.